Igbo nwere ụzọ mụọ ọzọ. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Anyị kwuru na anyị ga na-ewetara anyị gụrụgụrụ anyị wetara unu ilu Igbo, kọwara unu ka unu nwee ike na-amụta. Maka ndị be anyị si n'oyibo kazi ha mma niile. Ilu nwekwa ha amakwụọ isi ha kọwaa ya, ha amakwa akọwa ha na-akọwa ya ka ndị ara. Kenekwa m unu. Nke anyị na-abata na nkịta ata bụ ilu nke si iruo n'obodo a na-ebe ntị, ibelu ntị nke gị tinyekọ. Iruo n'obodo a na-ebe ntị, ibelu ntị nke gị tinyekọ. Kedu ihe nke a pụtara? Ihe ọ pụtara bụ na onwe obodo ijere iruo ịkpabakwa agwa dịka agwa ndị ahụ na-akpa. Nwa obodo ijere iruo mgbe akwa agwa dịka agwa ndị ahụ na-akpa. Anyị jezie na ntụgharị. Anyị jee na ntụgharị. Anyị agaghasị will reach a town where they are cutting ear. You cut your own ear and put. Ọ ntụgharị ndị ala. Ntụgharị ya n'oyibo bụ when you go to Rome, behave like a Romans. When you go to Rome, behave like Romans. Onye ma bụ ntụgharị ya. Ịsịkwa ka ịkọwakwa ya. Ịsịkwa when you get to a place, you try to adopt to the customs. You try to adapt to the customs of the place. When you get to a place, try to adapt to the custom of that place. Onye nwa bụ ihe n'obodo a na-ebe ntị, ibelu ntị nke gị tikọ. When you go to Rome, behave like Romans. Ka ọ dịkwa mgbe ọzọ.